You to Quenu. What? You to Quenu. I know going to see beyond that. They going to get me. Hey! In my parties. So I not tell you I perform. I know to look at everything now. Can you go Hey, Hey! Okay. Hey! Yeah, with 3 man in one. Even if you know dance, only your body movement, the music don't say. Jesus! Yes, so one near one. I get me together now. I'm just going on to taste our baby. Hey! I'm not there. I've never. Go see her. Thank you. You don't wear. You don't wear. We saw them get shoot here. I get me video. My bone no be aba. There is God. I have just had a place. Thank you, sir. Thank you. I know. Okay. Every target you can matter no way to and a kitanya baba. Go back and tackle or tan tackle. You didn't want to know. I didn't know that which was a man who came.
ene meja no ka skundia Hey! ukwu afọ mi aja bo Chineke ala kwam na nta ndị ga unu mejisara m egwu oyi Chineke gbogbo unu ọkụ stupid people ke nnekwa ga-esocha abara m egwu ọgwụ asị hụ na m chọrọ ịkọ ịgbanwe ebe dị ngwa ma ọ bụ mmanwụ Chai. ahụrụ 1 or 2 person ke ntakịrị ya bụ ụzọ na-amajege ka ọkụkọ etigere na mmiri ọkụ Okay. ka ogologo si awụ ọcha ị ga-abịa na music mgbe iyipụ akwa ijọ Hey! unu ji egwu m eti epele awụ m ihe m kụrụ egwu ndị ara Bluetooth device is ready to pair. agbara egwu m biko The Bluetooth device is connected successfully. nna m gafewe wata ụlọ ụjọ n'ụlọ onye oshi gawa oya dance small come here dance come and dance okay ndị ara gawuru onwe gị biko you come here you bịa come and dance ngwa si ebe ahụ were ya bịawa ngwa ya ka ị ga-eme ọya ebe seke ọya ka ị na-eme ọ pụọ nwayọ ngwa nyebe nya seriwe hey seke akwụkwụ gawa gị were ya na were ya small ngwa ọ na-aba na-eme ya sawa hey Nsụka enweghị obere mmadụ enweghị obere mmadụ n'ala Nsụka ije aya hey Imo nwanne